n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke 19 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ abụọ nke ụka. Anyị na-achụ aja misa na-ayọ maka udo n'ụwa niile, na-ayọkwazị ngọzi Chineke n'isi anyị n'otu n'otu n'ezinụlọ anyị. Ọ kachasịkwazị yọkwazị maka ọnọdụ anyị na Naịjirịa. Anyị nweziri mkpa ndị ọzọ ka dị iche iche nke aka mkpa ka nrụtazi isi agbakwunyezie ha na ebumnuche nke parish. Ụmụnna, ka anyị kpọrọ onwe anyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghọta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha enu.
ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko mee ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi sie anyị ike ịdị na-akpọ gị nna, anyị wee tozuo oke n'ịbata n'oke ahụ i kwere anyị na nkwa. Site na dịnwe na Jesu Kristi nwa gị ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Elaịja gara ije otu ụbọchị n'ime ọzara wee rute n'okpuru otu oke osisi na-enye ndo. Ọ rịọrọ ka ọnwụ gbuo ya, wee sị, "Onye nwe m, ike ịwa agwụla m. Bịa wepụ ndụ m, n'ihi na akaghị m ndị nna nna ochie m nwụrụ anwụ." O wee dina ala n'ukwu osisi ahụ, ụra eburu ya. Ma otu mmụọ ọma bịara mete ya, tinyere ya iwu ka o bilie rie nri. O wee legharịa anya hụ ogbe achịcha eghere eghe na otu udu mmiri n'akụkụ obe o hiliri isi. Ọ bịa rie nri, ṅụọkwa mmiri, bịakwa dina ala ọzọ. Ma otu mmụọ ọma Onyenwe anyị ahụ bịakwara ọzọ nke ugboro abụọ, metụ ya aka sị, "Ngwa kulite, rie nri, ka njem ghara ịdịrị gị oke ogologo." O wee kulite rie nri, ṅụọkwa mmiri. Agbamume o nwetara na nri ahụ ka o jiri gaa ije 20 ụbọchị anọ, ehihie na abalị, wee rute na Horeb, bụ ugwu nke Chineke. Okwu nkọsabụ Detụ Onyenwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Aga m agọzi Onyenwe anyị mgbe dum, aga m akpọ otito ya n'ọnụ m. Ka mkpụrụ obi m tobe Onyenwe anyị, ndị umeala ga-anụ olu m wee ṅụrịa. Soronụ m too Onyenwe anyị, ka anyị tụkọta n'ọnụ too aha ya. Achọrọ m Onyenwe anyị, o wee za m oku. Ọ bịara wepụrụ m ihe niile na-atụ m egwu. Legide ya anya ka aṅụrị chawapụta gị n'ihu, ka ihere ghara ikpuchi gị ihu. Mgbe onye ahụ nọ na nsogbu kpọkuru Onyenwe anyị, ọ zara ya oku, ọ zọpụtara ya na mmekpa ahụ ya niile. Mmụọ ọma nke Onyenwe anyị gbara ndị na-asọpụrụ Onyenwe anyị gburugburu iji wapụta ha. Detụ Onyenwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efishọs.
unu emekwala ihe ga-ewute mmụọ nsọ Chineke, onye akara unu akara ya, ka ọ bụrụ akara eji agbapụta unu mgbe ụbọchị ahụ ruru. Unu eburula ibe unu iwe na ọnụma n'obi. Unu ewere iwe ọkụ ma ọ bụ gwa onye ọbụla okwu n'olu ike. Unu ekwutọkwala onye ọbụla ma ọ bụ kwulie onye ọbụla n'ụdị ọbụla. Kama weritanụ ịhụnanya n'etiti onwe unu, na-enwe na obi ọma na obi nro n'ahụ ibe unu, na-agbaghara ibe unu dịka Chineke si gbaghara unu n'ime Kristi. Ebe unu bụ ụmụ Chineke hụrụ n'anya, gbaanụ mbọ inyomi Chineke, soronụ Kristi site n'inwe ụdị ịhụnanya ahụ Kristi nwere maka unu. Ụdị ịhụnanya ahụ kpalitere Kristi iwere onwe ya tinye n'ọnọdụ anyị, bịa chụnyere Chineke àjà isi ọma. Okwu nkọsebụ ụwa. Omnipotent presence, hallelujah, praise the Lord. For the honor, omnipotent presence, hallelujah, hallelujah, praise the Lord. Onye ọbụla hụrụ m n'anya ga-edebe okwu m. Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. Ndị Juu bidoro ịtamụ ntamụ n'ihi na Jesu kwuru sị, abụ m achịcha ahụ si n'eluigwe gbadata. Ha jụwa sị, onye a ọ bụghị Jesu nwa Josef? Ọ bụ na anyị amaghị nna ya na nne ya? Gịnị mere o ji ekwu ugbu a sị, esi m n'eluigwe gbadata? Jesu wee zaa ha sị, ngwa kwụsịnụ ntamụ ahụ unu na-atamụ. Ọ dịghị onye ọbụla nwere ike ịbịakwute m karịkwa m ma nna m o zitere ya.
mere ka ọ bịakwute m. Aga m ebilite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. E dere ya n'akwụkwọ ndị amụma sị, Chineke ga-akụziri ha dum ihe. Ịnụ ihe nna kụziri n'isi ịnụ ihe nna kụziri n'isi na ya mụrụ akọ. Ọ pụtaghị na enwela mmadụ nkịtị jirila anya nkịtị ha hụ nna karịkwa onye ahụ si na Chineke bịa. O jile anya ya hụ nna. N'igwu na eziokwu, onye ọbụla kwerenụ nwere ndụ ebighị ebi. Abụ m achịcha nke ndụ. Nna unu ha riri achịcha ọcha mana n'ime ọzara, mana ha nwụọla. Ma onye ọbụla ma nke a bụ achịcha nke ahụ si n'eluigwe gbadata, nke ọ ga-abụ onye rie ya ọ gaghị anwụ anwụ. Abụ m achịcha dị ndụ nke si n'eluigwe gbadata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ ahụ m maka ndụ nke ụwa. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị sịkwa n'ozi anyị nụrụ nata mgbaghara njọ. I am the bread of life. He who comes to me shall not hunger. He who believes in me shall not thirst. No one can come to me unless the Father draws him, and I will raise him up, and I will ihe ọgụgụ na-atọ agụrụ anyị n'ụbọchị nke taata. Ihe ọgụgụ nke mbụ, nke si n'akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 19, usoro nke 19 ya na usoro nke 11 bụ usoro nke 13. Ihe ọgụgụ nke abụọ
esi na akwụkwọ ozi Pọl degara ndị Efesus na ozi ọma dịka Jọn siri dee ya. Ihe anyị ga-eji mere isiokwu n'ụbọchị nke tata bụ never you be discouraged. Never you be discouraged. Enwekwana nkọlụpụ obi n'agbanyeghị otu o si wee jọọ njọ. N'ihe ọgụ nke mbụ, Elijah, anyị maara ya dịka one of the greatest prophets na Israel. Elijah na nwụha dị na Jesu Kristi n'elu obe, transfiguration, was present. Ọnọdụ na Jesu Kristi n'ofu akụkụ, Moses nọrọ ya n'akụkụ nke ọzọ. Mana n'ụbọchị nke tata, a gwara anyị na anya bụ ọnọdụ ga-agbajuru Elijah. Jebe adị mma na mmadụ adị mma. He abandoned the work God called him to do and fled into the wilderness. Why? Maka na nwunye Ahab, Jezebel, na-emeba ya ahụ, na-atọmenti ya, na-eme ya dị akaja dị iche iche. Elijah ewere rapụzie ogo Chineke kpọrọ ya, wee gbaba ọsọ gbagbuo n'ime ọzara. N'ime ọzara ka ọ nọ wee sebula n'anya mmiri, wee bekuo Chineke. Chineke aza ya ekpere. Ajụjụ m wee bụrụ, gị nwanne m nwoke, nwanne m nwaanyị nọ n'ime ụlọ ụka, ask yourself this question: why are you in this church now? You could have chosen to be somewhere else by this time. Time is not even what you can see where I did so don't you one party. Man, at this time for you to be in the house of God, then ask yourself this question: why are you here? Elijah kpọkụ Chineke aza ya. Obe ọsọ n'ọzara ya okwu, o wetere ya achịcha na mmiri. Achịcha, ofu achịcha ahụ, ogodo nso ruo kịta, fada mmanụ n'isi emume ka Kristi si n'ogodo nso ruo achịcha abụọzi achịcha, ọ bụrụ gịnị? Ahụ Kristi. Mmanya abụọzi mmanya, ọ bụrụ gịnị? Ọbara Kristi. Ọ ya ka ndị kwa ji wee sị, n'aja nke n'obe, n'aja nke ọta bụ otu ihe, maka na ọ bụ Kristi n'onwe ya bụ onye nchụaja, bụrụkwa ihe eji achụ ya. N'elu obe ọ na-agba mme, mmanụ bụ ha n'ọta dị ngọzi, site n'ịbụkọ ndị ụkọchukwu. Ọ naghị agbazi mme. Elijah riri nyaba achịcha. Nke mbụ bụ na onye ya ike, tinye ya adịmasọ n'ime. He received courage to continue the work. Ọlụ ahụ ọ na-agbara ọsọ. Ogo dịdo nso ruo ogo ịnata oriri nsọ, o nwere uru oriri nsọ ahụ na-aba n'ime gị. Nwere ọrụ na n'ime gị dịka o si wee lụ n'ime Elijah n'ụbọchị nke tata. Taktiz na-asị uru oriri nsọ na-abara anyị. Nke mbụ, ọ na-akwadebe anyị nso na Jesu Kristi. Nke abụọ,
Fatima goods. Ọ na-abawanye ndụ nke Kraịst na gịnị n'ime obi anyị. Ọ na-ebenatara anyị oriri warawara agụụ eme gịnị eme njọ nke nọba eme gịnị onye anyị mbe nke ndụ ebighị ebi. Etu obodo si wee dị enwe ya na-akpọ global inflection now, isi ike, difficulties, challenges, enwe ike osi n'ụlọ, nwee ike osi n'enyi, nwee ike si n'ezinụlọ. Ọ gbajuo dọlụ etu o si gbajuru Elijah. What do you do in that kind of situation? Ọ gbajuru Elijah, o sekpuru anị bere Chineke akwa. Chineke anụ onu ya. Ngị nwa ọ gbajuru ebe ka ị na-agbaga. Nekwadị nwa anyị Jesu Kristi n'enu obe. Ọ ya ka ndịkwa anyị wee sị anyị, and I cherish the old rugged cross, so my trophies that last I lay down. I will cling to the old rugged cross, and the change is someday forever. That someday will change the cross to become a crown. Mana gị nwa ka ọ dịrị nabata ọnọdụ gị wee kweru. Ije n'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị asụ degara ndị Efesọs. Ọ sị anyị, the greatest love you can receive is in the Eucharist. The greatest love you can receive in the Eucharist. Maka nọọsụ nọ n'oriri dị asọ eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta biọma bụrụ otu n'ime mmụọ. Ọrụ ịtụnanya ya bụ ihe omimi Chineke bụ amamihe n'onwe ya. Ịhụnanya gị bụkwa ụmụ mmadụ kenenu Chukwu dona ekene dịrị gị. N'ọsọ n'oriri nsọ ka ọ dị ya nwere ike ime. The communion between the saints, the church triumphant and the church militant. Gịnị ya emezi egozichazi oriri nsọ? Aja iso wee chụ, oruzie oge a ga-eri aja iso wee chụ, ịnọdụ anyị n'oche gị. Egodo onwe ga-ajụ wee sị, ọ bụ gịnị ga-ekewapụgo n'ịhụnanya nke Chineke m? Ọ bụ ihe ụwa ga-ekewapụgo ịhụnanya nke Chineke m? Chineke ekwekwana ka m bụrụ onye ga-agbasi ọsọ ndụ ma mgbe ruru na n'eze papa o. Achọ m ahụghị m, Chineke ekwekwana ka m bụrụ onye ga-agbasi ọsọ ndụ ma mgbe ruru na n'eze nna m. Achọ m ahụghị m. O wee jee n'ozi ọma dịka Jọn si wee dee ya. O wee gwa mụ na gị n'ụbọchị nke taata nọ n'ebe ọ nọ mgbe Fada Emma ga na-aka maazị ige ntị ihe anụ mgbe ọ ga-ekwu ya sị, through him and with him and in what and in him ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ n'ime ya, in him, through him, with him and in him. Ka o ji wee sị, I am the bread of life. He who comes to me shall not hunger. He who believes in me will never thirst. Gị nwanne m nwoke
gị nwanne nwanyị, why are you in the house of God now? What are those challenges? Kedu ihe bụ ihe ndị isi ike ahụ, ihe ahụ na-etere gị aka mgba? Ụfọdụ n'ime anyị n'ebe a bụ anya mmiri n'anya. Ụfọdụ nwere ike na-enwe immigration issue. Etu ire si dị iche iche, etu maka mkpa anyị si wee dị iche iche. Ọ ka anyị wee sị Chineke bụkwana ka anyị dị otu a, anyị wee mee gịnị? Wee na. May God touch our life and change something in us. I said they go out full of tears, but they come back full of what? Full of joy. May you receive consolation and fulfillment in this Mass for making out time now to be in the house of God. Ka eji bịara n'ụbọchị nke taata ka ọ ghara ịbụrụ gị ihe efu. Ka Chineke mee ka anya mmiri gị niile ọrụ gị ọchị ofu mbọchị n'ime ndụ gị. Nke a bụ ekpere anyị site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwupụtakwukwa anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị, siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, ma o bilite n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọta ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwerenụ, mmadụ ịnọ ga-edu anyị n'ekpere. Ụmụnne nna Chineke, taa Jesu Kristi gbara anyị ume ịgwa anyị ya nwaba achịcha ahụ dị ndụ si n'eluigwe gbadata, onye riri ya ga-adị ndụ ebighị ebi. Ka e were eziokwu anyị nwere na ya bụ Jesu Kristi kpọkuo ya maka mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi.
mazụrụ ka m niile. Ekpere ime obi cheta ebumnuche parish maka udo n'ụwa niile, tinyekwazị mkpa nke anyị dị iche iche nke obodo anyị bụ Naịjirịa na ife isi ike juru ebe niile, ndị agụụ na-agụ ndị nyanya, ụmụnna anyị ndị hapụgoro ụwa a. Chineke nna pụrụ ime ife niile, onye zara ụmụ Izrel mgbe ha nọ n'ime ọzara were mmanna zụọ ha nri, taa ịzara Elaịja mgbe ọ nọ n'ọzara ma zụkwazị ya nri. Inyere anyị nwa gị Jesu Kristi, onye jiri onwe ya chụọ àjà maka anyị n'elu obe, wee nye anyị onwe ya na oriri nsọ nke na-azụ ndụ nke njem mmụọ anyị. Biko n'ihi obere inwe n'ebe anyị nọ, nụrụ arịrịọ anyị na-ebute n'iru gị, ma meere anyị ihe niile nke anyị ji ume na-arịọ gị site na Kristi dị nwe n'anyị.
gbaanụ ụmụnna ka aja mụ na unu na-achụpụrụ ga-asọ Chineke ji ike niile ịnaranụ. Onye nwe anyị, i sere na ebere gị nye anyị onyinye nke anyị na-ebutere gị. Biko nara aja nzukọ gị na-ehunyere gị iji meda gị obi. Mee ka anyị site na ya bata n'ihe omimi nke nsọpụta anyị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-etobego oge niile n'ukwe na ekwe. Let me hear you say, oh, Hosanna, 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 we praise your name. Let me hear you say, oh, Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, ọ bụ riko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Onye dị n'ike adịrọ ike dị n'ọbara, ike dị n'ọbara, ike dị n'ọbara. Ka anyị pụta n'ife ọmịiko okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosira mbido n'ọnwụ gị, o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha niile zuo ike na ndokwa. Amen. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu Nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sebụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbana nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ,
gị be dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Erita n'ebe ụlọ ekele nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọbụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Eat this bread, drink this cup, come to me and never be hungry. Eat this bread, drink this cup, trust in me and you will not thirst. I am the bread of life, the true bread sent from the Father. Eat this bread, drink this cup, come to me and never be hungry. Eat this bread, drink this cup, trust in me and you will not thirst. Your ancestor is manna in the desert, but this is a bread come down from heaven.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta. Mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi dị nwanne anyị. Ka anyị nọdụ anyị. Otori Jesu, second collection. Oh Lord, I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very thankful. I will say thank you, Daddy. Oh, thank you, Daddy. Oh Lord, I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very grateful. I will say thank you, my Lord. Oh, thank you, my Lord. For all you have done for me. Oh Lord, I am very, very thankful. I will say thank you, my Lord. Otori Jesu, here are parish announcement. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $20,111 in pledges. Thank you for your support. We still need $2,041 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Please, envelopes are available in the back pews. Thank you. Religious education registration begins in September. If you wish to register your child before then, you can do so at the rectory office Monday through Thursday from 9 a.m. to 3:30 p.m. Please bring a copy of your child's birth certificate and baptism certificate. Save the date. The African community is holding their 2024 anniversary retreat and Thanksgiving, August 23rd and August 24th from 6:30 p.m. to 9 p.m. each day. Visual meeting via Zoom. All are welcome. More information to follow. Please note that the rectory will be closed on Fridays during August. Otodri Jesu. Yeah, second Sunday of the month of August. Ndina, special day for your special blessing. The choir. Aga m atụrụ Chineke onye ọma, onye nwanyị. Aga m atụrụ Chineke mma, onye nwanyị. Anyị na-atụrụ Chineke mma, onye nwanyị. Aga m atụrụ Chineke aga m atụrụ Chineke mma, onye nwanyị. Anyị na-atụrụ Chineke mma, onye nwanyị. Mama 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 aga m atụrụ
aga m atụrụ Chineke mma onye nwe anyị ime anyị na-atụrụ Chineke mma onye nwe anyị aga m atụrụ Chineke mma onye nwe Imela. enyemaka dị n'aha dị nwenụ onye nwe anyị nụrụ anyị onye nwe anyị nọnyere ụnụ eze nwe anyị na Chineke pabi n'egwu eze a na-ebesi arụ ọgwụ ụgwọ ọma narị atụ egwu oke osi na ya ndụ ugogbo na-enye mkpụrụ obi afọ anọ m ga-eze ọka aka na ayọma mara gị ayọma ngọzi gị n'isi ndị nna ndị isi ezinụlọ ndị ji wekwara ngwa ọrụ ndị nke n'iru ọta gị ugbu a nna biko ayọ mgbaghara nke njọ n'isi ha ụzọ ọbụla ha sụrụ eme ya ọ bụ na iji ụkwụ ọ bụ n'okwu ọnụ ọ bụ n'anya nke ha nere n'obi na-eche nke ha chee n'obi na ayọ gị biko ka ị gbara ma site ma nwụcha ha bịa gbaa ha oge nke ndụ agbara oge nke ọnwụ bịa gboro ụzọ kpere ha azụ bịa gozie ha n'ụzọ pụrụ iche gozie ndị nwunye ha gozie ezinụlọ ha gozie ụmụaka nke inye ha nyekwazi ha amara n'elu amara ngọzi n'elu ngọzi arụ ike n'elu arụ ike aga m n'ihu n'elu aga m n'ihu ịfụnanya n'elu ịfụnanya udo n'elu udo ọ ga-abanye n'ịgbasụsọ nka na onwe nke zukọ n'obi gị ebe ga na-enye afa gị otito ebighị ebi site na Kristi onye nwe anyị ka udo na ngọzi nke Chukwu ihe niile nna na nwa na mmụọ nsọ bịakwasị ma nyere unu oge niile udo dịrị unu. Badatana rekene, omemma badatana rekene, izuru geme. Badatana rekene, Alpha and Omega, badatana rekene, izuru geme. Omemma baratana rekene izuru keme. Otodri Jesu. Biko ana mejo here kilende our community Fortunata. Maka yesterday, I'm sure ne kele ha ne kele kwem na ndị na ha so we meziere ha yesterday. It was great. For a long time, I have our community come together like that for a very long time. So I had a very special day for me and for all of us because we all came together in unity. On our life last year, we ate, drank, but we never fought. Now I say, Ochito diri onye nwanyi maka nke aha n'aha Jesus. But all the kwade richer, and have apụta ebi ụka. Our number keeps decreasing all through this summer. I don't know why. Because when we come here, uche anyị ju of money on a metu nobi, on a move, Monday Father, na okwu na everything. Our number keeps decreasing. Because I couldn't know him maka communities, maka Catholic communities. Hana shrink here, they are bringing them all together and closing some parishes. Because you could close this our community, this our parish. Please let us keep coming. We are doing very well, except when we on Sunday mornings or Sunday afternoon. I might be buying a gazi all these days. This is not our number. It's not, especially our ladies. Our women are no longer coming to church. I don't know why. I'm not keep her too busy. When they keep them too busy, no law. Because they are not coming to church any longer. Otori Jesu. Onye ola chetekwe maka Father Hyacinth. Father Hyacinth's anniversary, 25th anniversary. Oga September 21. Onye ola chetekwe
Oga, I think that's St. Rita's. I don't have far from here. About where the event. So, and we another one, Father Livinus. Let me read it. Say, I just waited to fly here today for anniversary. This is Reverend Father Livinus Obiansi cordially invites you to his 25th priestly anniversary and launching of his new book. I couldn't let you Father Livinus, right? I'll be able to hear in a while, so most of us may not remember, but he used to come here often to do Igbo Mass. We haven't seen him in a while, so maybe many people are not here to know, but I do remember I meet him. I meet him in ordination I got in June. So the date was September 1st. It is close by September 1st, 2024 by 3:30 p.m. Venue goes Our Lady of Victory and Sacred Heart Church, 28 Sydney Avenue, Mount Vernon, New York. The host guy, Reverend Father Joseph Akunezri. None here, so I'm going to post here now our platform, mark the address and a reminder. Otori Jesu. Remember, now our general meeting, the second Sunday of September, is coming close also. Any birthdays? Birthdays. Oh, we have The Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Aha, Bomega. good. Two of you? Wow, that's good. Also, ha? Enyemaka anyị dị n'afọ onye nwe anyị. Onye kere n'igwe na Osebe anụla arịrịọ anyị. ka mgbakọ iru oge Onye nwe anyị nọnyere unu. na ya kwere mmụọ gị. Chineke nna pụrụ m ife niile anyị na-ekene gị maka ịfụnanya gị na obiọma gị n'ebe anyị nọ. N'ụzọ pụrụ iche anyị na-ekene gị maka onyinye nke ndụ. Ị mere ka anyị dị ndụ na ndị dị ndụ n'ụbọchị taa, anyị na-asị ka ị nara ekene iji amụ ikpe isi ya na mbụ niile n'ebe ebe n'aha Jizọs. Chineke na-ekwe ụmụ gị ndị nọ n'iru gị ugbu a, ndị na-echeta ụbọchị taa ma ọ n'izu ụka a dịka ụbọchị ọmụmụ ha. Anyị na-enye gị ekene maka ndụ nke ị nyere ha, wee na-ayọ ngọzi gị n'isi ha. Gbatịa aka gị dị nsọ ka ị gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie nne na nna ha, gọzie ọpụ na mbata ha. Mee ka ha na-eto n'udo na ịfụnanya nke gị, ka ha wee baara ezinụlọ ha uru, baara obodo uru, bakwaziri ụka uru. Chekwa ha n'aka ajọ mmụọ, chekwa ha n'aka ajọ mmadụ. Mee mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa ka ha fụkwazị gị iru n'iru. Naanị eze gị si na Kristi dị nwe n'anyị. Ka Chineke gbawanyere unu ndụ n'enu ndụ, ahụike n'enu ahụike, aga n'ihu n'enu aga n'ihu. Ka ọ gọzie ma chekwaba unu ogologo ndụ unu niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Congratulations. Otori Jesu. Onwe anniversaries. Any anniversaries? Onwe anybody worshiping with us for the first time?
Any first-time worshiper with our community today? Okay, because our community, we have to remember our grand night. Now, family, Sir Evans, and for hand on the way. Sir Evans is not here, but he will leave after this mass to go to London. His family is there already. His sister, his sister, elder sister died in London. So they will be on their way. Please, but keep them in our prayers as they travel. Kahaga, Nudo, Lota Nudo. Otodri Jesu. Otodri Jesu. Anyị na-ekene anyị niile maka ohere anyị wepụtara iji wee bịa ajamisa n'ụbọchị taa. Onye isi nwere ofu invitation o chezọrọ, Fada Fidelis Okezani, August 25. So anyị tinyekwuzi ya na bọjetị anyị n'afọ onye nwe community ya Fada Cosmas Nzabala. Anyị na-ekene ndị fada sa anyị wee chụọ admission n'ụbọchị tata. Unu ma dịka theology anyị si wee dị, onye ọ na-abịala ụka tata nwetara ngọzi times 3. So ọ bụla ọrụ ịfụnanya Chineke, anyị na-ekene fada na o nyere anyị ezigbo nri n'okwu Chukwu ọ gwara anyị nọọ ntị eji anụ, ma ọ dịkwa ka ọ ghara isi na ntị nke abụọ si na nke ọzọ mee gịnị wee pụọ, maka na ihe na-eme anyị ọtụtụ mgbe. So anyị na-asị na ọ ga-adịrị anyị niile mma site na Kristi onye nwe anyị. Unu kwụrụzikwa ọtọ. Ayana. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.